Ọ bụ abalị atọ nke ikudo mmendụ nye ndị Nnewi North nakwa South nke Anambra Steeti site na nlekọta ahụike n'efu abalị atọ chekwabara site n'aka otu ọbụla gọọmenti nwakpọrọ Chidi Anyegbu Foundation na njikọ aka Living Hope Medical Center USA. Ya bụ nlekọta ahụike bụ nke were ọnọdụ na Pat Angelina Anyegbu Hospital Amuichi Council ime obodo Nnewi South dọtara mmadụ karịrị 2,000 bụ ndị gbakọtara na ya bụ ụlọ ọgwụ iji wee nweta nlekọta ahụike nakwa ịgwọ ọrịa dịgasị iche iche. Onye ọla bụ Chibụzọ Obidike gara n'ebe ahụ ma wetara anyị akụkọ ka o si gaa. Bụ ndị agwọrịa ọtụtụ ọrịa dị iche iche bụ nke gụnyere ọrịa anya, eze mgbu, kansa ụmụ nwoke nakwazi ọrịa akpa nwa na ọtụtụ ihe ndị ọzọ. Mmemme ahụ bụ nke ji ofufe nru wee bido onye nọ n'isi nchụaja bụ onye Anglican Bishop nke Diocese Amichi bụ Right Reverend Ephraim Ikeakor. Ọ nọrọ n'oge ahụ kọwapụta na mmadụ dị ndụ na arịa ọrịa na-abọ bụ nke ọ gụpụtara dịka ọrịa ime mmụọ nakwazi ọrịa nke ife, ma kwukwezie na onye na-agwọghị nke ọbụla mgbe ọ yara ya na ọ na-akpata ọnwụ n'ụdị dị iche iche. Ọ gwazikwara ndị ahụ na-erite erele ahụ ka ha jiri okwukwe nara ọgwụ e nyere ha nakwa ọgwụgwọ n'ihi na ọ bụ Chineke na-agwọ ọrịa niile. Bishọp Ikeakor nọrọ n'oge ahụ kpee ka Chineke gọzie ma chekwube nwa amadi ahụ na-akpa ezigbo akparamagwa. Oge ọ na-agwa ndị nta akụkọ okwu, ndị ahụ chọpụtara otu Chidi Anyegbu Foundation bụ Chief na Oriakụ Chidi Anyegbu nke Chisco Group mere ka amata na ezinụlọ ha bụ nke rụbagoro ọrụ obi ebere a n'ọtụtụ afọ gara aga, ma kwukwezie na ihe kpatara ha ji bagide n'amụma bụ oge ha fụrụ ọtụtụ ọrịa dị iche iche na ọnwa erughị eru na-adakwude ndị mmadụ n'obodo, ma kwukwezie na ọ bụ ụzọ ha si enyeghachi obodo nakwa ịdị na-ebelata ọnwụ. Oge ha nọ na-ahafenye ụgbọala ahụike nyegara ụlọọgwụ ahụ, ha nọrọ n'oge ahụ kwee nkwa na ịnata ahụike n'efu bụ nke ha mere ugbu a bụ nke ha ga-aga n'iru na-eme mgbe niile. N'aka nke ha, ndị ha na ha jikọrọ aka ọnụ wee weta amụma ka ọ bịa na mmezu, ma bụkwaziarụ ndị bụ founder Living Hope Christian Ministry Worldwide bụ dọkịnta nakwa Oriakụ Onyebuchi Achọ kọwara na ụlọọgwụ Living Hope Medical Center nke dị na USA bụ ụlọọgwụ nnọrọ onwe bụ nke na-achọ njikọ aka ọnụ ọtụtụ otu iji wee weta ezigbo ahụike nyegara ndị na-enweghị ka ọra ha. Onye kọmishọna n'afọ maka gburugburu bụ Injinia Felix Odimegwu nakwazi onye isi oche ọchịchị nchere oge nke Nnewi South bụ Maazị Van George Ezogidi kọwara amụma ahụike n'efu dịka ọ pụrụ iche na mba Afrịka, ma kwukwezie na ọ ga-abara ọtụtụ ndị mmadụ uru na obodo ha. Ha mekwezi ka amata na amụma bụ nke gbadosiri ụkwụ na amụma gọvanọ na-achị steeti a wepụtara iji wee weta ụsa nyegara ọtụtụ ihe mfiarụ na steeti a. Ụfọdụ ndị ritere erele ahụ bụ ndị gụnyere Augustina Chukwujiekwu nakwa Sabinus Ihuọha bụ ndị agwọrọ ọrịa anya jiri obi aṅụrị wee na-akọwapụta ka ha si wee bigo ndụ ha na ahụ ụfụ n'ihi anya mgbu ha na-enwe, ma kenekwezie nwa oru ahụ maka ihe ọma o mere ha, ma yọzikwa Chineke ka o chekwube ma bunyikwe ya na ezinụlọ ya enu. Ụfọdụ ndị dọkịnta na-afụ maka ahụike bịara n'oge ahụ bụ ndị gụnyere dọkịnta Onyinye Ọnyịa nakwazi dọkịnta Chima Obi gụpụtara ọtụtụ ọrịa dị iche iche ha fugoro ma gwọkwa kemgbe ha bidoro ọrụ. Ha nọzikwara n'oge ahụ dụọ ụmụ nwaanyị ndị dị ime ọdụ ka ha na-ejechi ụlọọgwụ anya ịdị na-enete onwe ha anya tupu oge ha ga-amụ nwa eruo.